Ndị na-esoro Amaokwe TV anyị na-ekene unu na-achọ unu deme maka isonyela anyị ọnụ unu nwoke ọnya ahịla Chukwuebuka tanwa ebe anyị nọ bụ Egede Ụwanị Amaokwe ọta ka achịle nnukwu mmadụ Mr. Kenneth Chukwuka Ụzọchukwu ya jie nke ọma anyị wee hụ na ya nwoke chika gbakana ya ajụjụ ọnụ biko were ohere agwa ọha na eze aha gị ihe eji mmalị gị na ihe na-agwa ndị niile si ebe dị iche iche bịa nọ elu nụta nwa. Ndị be anyị ekene m unu afa m bụ Amechi Ụzọchukwu ihe eji maa m bụ kọshọn agaba so m na-ekene ndị niile bịa kwanyere nwanne m nwoke ugwu ndị niile ji maka m bịa ndị niile ji maka nwanne m nwoke wee bịa ndị niile ji maka my family wee bịa ndị si abroad ndị si Lagos Abuja ndị si Enugu ndị si be anyị m na-ekene unu n'ụzọ pụrụ iche na-asị ka Chineke gbaa unu ume otu o si wee gbaa anyị ume dukwere unu wee na n'udo otu unu si wee bịa n'udo m na-ekene unu otu nsi nọ ya m n'abalị na wee kipe emel ihe niile gara ọfụma na-ekenekwa unu otu unu si wee bịa tata akwanye my brother ugwu ikpeazụ nna ja unu ike ịghọtago bikos ọ ihe gosi na mmadụ were mmadụ ọ mmadụ ka eji aba eji m unu aba bikos unu bịa n'igwe wee pay my brother the last respect unu bịagidere bịa otu atụ ha anya but na-ekene unu na-ekenekwe Chukwu otu osi wee provide afọ m nwee ike stand mee unu entertain ịghọtago fụkwa na-edi na my brother na n'udo na-ekene unu na-ekenekwe Chineke onye nyere anyị ike onye nyere anyị strength onye mere na ihe niile emere gara ọfụma na-achị Chineke ka otuto doro gị na-ayọkwaziri ka ị nara mkpụrụ obi my brother Kenneth na ndokwa ka mkpụrụ obi ya na mkpụrụ obi ndị otu Kristi niile kwụrụ ahụ niile kwerenụ gara aga amen. Deemenụ maka isoro anyị Amaokwe TV enwere nne mmemme ị na-eme ma Amaokwe TV a ga-abịa nọnyere gị daalụnụ.